Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya Ọ Daa. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ndị Maazị Obi zụrụ n'Ọhanze na ihe ndị ọzọ o mere karịrị akarị, ma ọ dịbeghị mgbe o zuru ike rie akụ ọ kpatara. Ụfọdụ na-ebe akwa n'ihi na ha nwere nchekwube na Maazị Obi nwere ike ịkpọrọ nwa ha zụwara ha na kọleji, ma ugbua ọkụ anyụọla. Ụfọdụ na-ebe akwa na ọ zụchaala ụmụ mmadụ ruo mgbe ọ ga-azụ nke ya, chi ejibido ya. Ndị Igbo sị na ọkụkọ kpachara chi ya, kpara aka ya ruo mgbe ọ ga-akpa nke ya, chi ejibido ya. Nke ka njọ, ọ dịghị ihe ọzọ o mere nwere ike inye nwunye ya ego ọ ga-eji wee zụ Chude. Mgbe Maazị Obi nọ ndụ, o kweere na ihe onye chụrụ n'ọkọchị ka ọ na-eri n'udummiri, ma ụdị ihe ọ chụrụ n'ọkọchị abụghị ihe na-eru aka ngwangwa. Bịa rie abụghị bịa rụọ. Ndị niile na-abịa mgbe Maazị Obi nọ ndụ na-abịa ugbua, ma ọ bụghị otu ha si abịa mbụ ka ha si abịakwazị ugbua. Nnyaahụ ji Oriakụ Maazị Obi na nwa ya bụ Chude. Nke mbụ bụ na ọ bụ eziokwu na ọ fọrọ Chude naanị afọ ka ọ gụchaa, ego adịghị ọ ga-eji gụchaa. Ọ dịghị ihe na-agbawa Chude na nne ya obi ka akwụkwọ a Chude kwụsịrị. Ohere agaghịkwa adịrị nne ya ịza nne dọkịta, nke Chude n'onwe ya ji aza dọkịta, maka na ahụghị ego ha ga-eji agba azị ma ya fọdụ nke e ga-eji akwụrụ ya ụgwọ akwụkwọ. Gawazie nke iziga ya n'ala bekee. Obi na-agbawa Chude n'ihi na a sị na mbe wachaa ma o lighi eri, mmeri abụrụ nke ụmụ mmadụ. Chude nọkatara cheta Ngọzị. Olee ihe ga-abụ ije ya na Ngọzị? Ọ bụrụ na Ngọzị agụchaa akwụkwọ ma ya agụchaghị, ha abụọ ịlụ di na nwunye ga-esi ike, maka na dịka Ngọzị si maa mma, ọ bụghị ụdị mmadụ ogbenye ga-ebu mmanya wee gaa na be ya nna ya. Onwe Chude ekweghị ya ekwe n'ihi na a nara nwoke ikenga ya, mma ya arụọ. Gbanịa na-esonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya Ọ Daa. Ndewo, ka o mesịa.